Valentin ozuru onye eze. Awụ m onye uhu eze compound in Umuagwu Umuanyanwụ Ishi nke dị la Amaogwugwu dịkwana la Umuhuru Ọkaiga. Amaogwugwu nọ n'ime ọhụhụ anyị na-ekwubu Umuhuru Ọkaiga ma ugbu a ọhụhụ Amaogwugwu adịghị njọ. Amaogwugwu adịghị njọ. Ọ ebe ka anyị amụrụ anyị ebe anyị etokwa ebe ọ dịcha ụmụ ihe a na-emebu mbụ agachi civilization bịara bịa were gawakwa ya dịka anyị na-agbabu eru, anyị na-agba ejo, anyị na-agba igborokiti, anyị nwere omenala dị iche iche a na-eme iri ji ebe. Ọ dịghị ụdị ihe a na-eme wụ ihe ọma o. Anyị anaghị egbu mmadụ, anyị na-agwọ nshi nga bụ ụnụ a na-akpọ nshi ọwụ mmanya aha anyị ụmụ anya ahụghị nshi. Ọ dị ụmụ anya ahụghị nshi. Egwakwaghị na obodo anyị dị mma. Ọkwa eziokwu wela ege hụ ndị ọma bịa hụkwa ndị ọjọọ o zuru oke ka mmafechigịla anyị niile ụcha ndị ọma aga ghọtakwa bete ndị ọma ka ndị ọjọọ na challenges mean several like ozone ụgbara n'obi ugbu a ọ dị mma ọ dị mma. Anyị enweghị ụzọ, anyị enweghị mmiri, ọ dịghị industry n'ebe but o kwere m nghọta na if you want to talk about the capital of Amaogwugwu, yes, the only school nwere generally ọ community secondary school ọ dị Amaogwugwu. The first known dispensary in the entire Bende, all Amaogwugwu, all Bende, all Amaogwugwu. Ọ ka nọkwa nga ahụ ma echi ala shi ozitem shi Bende bịa treatment nga nwa bekee la abịacha nga bịa nye ndị mmadụ treatment. Mana ịma ala agalite ala ahụlite civilization la abịa ihe na-agbasa, so health centers gawo ihe la wunu ugbu a mana mgbe ahụ a na-agwa gị la all dispensary. Then ịgwakwa gị why Amaogwugwu ji dịkwa unique na n'oge mgbe ahụ ala anụ aha eze abụọ lọhụ eze Amaogwugwu na eze ndị Afugwe. Eze onye mma eze la eze Afugwe o Ikechukwu before abịa dọwawa nga anyị n'ugbu a. It used to this our kingdom used to govern about 38 villages. Mo feme o, mo mudiawa o, mo mungashi o, me koba o, ma muri ha halile shangafo. Eze halile shangafo. Then indike Ọkaiga kwana halile shilake eze nwadilo before. Amaogwugwu wo a very big place. Ala akpa anyị Amaogwugwu kwa ndị deli evuru akụ. Amaogwugwu kwa ndị deli emegini evuru akụ. Ogwugwu wo olunne ọkwụ. Ya uhu ọkwụ la Amaogwugwu nwanne. Uhu ọkwụ tọrọ Amaogwugwu. La mgbe mbụ nwoke nwụọ ọmadụ nwụọ la Amaogwugwu agaghị iti ya ala ma ọ dịbeghị nwoke uhu ọkwụ bịara bịa guzo. Agaghị ime ya eme. Mana dịka anyị kwuru
ala agalite ala ahụlite mgbe ahụ kwa anyị na ana alụkọrịta anyị wụ ụmụnne agbata ihe ahụ awụ ihe anyị ga-ebe akọwana nga ugbu a otu mere anyị ji ọ dị ndị keremi ọhịa anyị fụtara ụwa ahụ so ya wụrụ that na Amaogwugwu fa ndị deliver aka ha na-akpa anyị na anyị nwere ihe wụ asị ọ dị ihe na-avute ndị mba ebe onye ihe kpawara ya gbata ebe ya enweta solution inwe ọgwụ nsọ ọwa anyị m ọwa anyị ụcha anyị ga-ekara nga anyị dị nsọ ọwụ ihe ukwu ọwụkwa na ihe anyị na-evu agala mba ọwa anyị ọ na-eme anyị mma mana civilization abịara mee ya dịkwa ka ọ dị ndị ga-eshi ekwe ọwụ chọọchị yes ị gaghị igbure ya ka onye chiri ya ezerekwa eziokwu ihe anyị na-aka then ogwugwu kwana wo ogwugwu awụghị a lot of people akpọ ogwugwu deity ogwugwu awụghị deity ogwugwu mmadụ ọkwụ tọrọ ogwugwu anyị agụrụ our hamlets aha and to tell you another thing mere Amaogwugwu ji do unique anyị nwere stream ala akpọ Ikfu gaa all over the way ebe ahụ Ikfu si bido nga ole obodo niile ọ gafere ọ naanị otu mpaghara ka ọ na-ekenyere from Ibeku to Umuire to Afugiri to Umukabi to ebe nga ọwụ ụlọ ọ gara ọ naanị mebi ngeshi ọwụ ọkpụala betela Amaogwugwu anyị nwere ama isii ọ gara ma niile Ikfu anyị bera la ama isii anyị bikọta ọnụ anyị nwere ụmụ anyanwụ isii ka a na-akpọba Ụmụagwụ anyị enwe ụmụ Agbagwu junior brother anyị enwe Mgbagoro achọghị bịa ka otu anyị bịa anyị enwe Ọkpụala wụ ebe anyị mere settle first before bido spread way anyị enwe ebe a na-akpọ Ụmụokoko anyị enwe Ụmụokosoronye ọ amụ isii our 6 villages now kemgbe ụwa ndị na-ebu ụzọ eri oke Ụmụagwụ ụmụ anyanwụ isii kemgbe ụwa wakwala nna m ha nna m wee Ezechukwu Akaeme nna m wụ Ezechukwu nna m wụ Akaeme nna Akaeme wụ Ọgbarịma nna Ọgbarịma wụ Ejeje from time immemorial n'ụwa asụ bekee ọwụ ụmụ anyanwụ isii na-ebu ụzọ eri oke wụ na Ụmụagwụ mana ka o si dị taa ama mma abịala nwe controversies ka anyị na-achọ hụ anyị ababụ deep into it a ga-ekọwa ya in due course nwanne m nwoke egbe ekpe awụ omenala anyị egbe ekpe ọwụ omenala anyị ka ụmụ okorobịa gajila emegha ma ndị na-eme bara ma ndị na-eme trọbụ egbuo mma gị na-eme agbuo mma ọwụ omenala anyị nwere ejọ anyị nwere igborokiti anyị nwere odumodu wụ ndị ihe a na-eji emebara anyị nwere mmanwụ ihe a na-eji emebara Christmas mgbe gboo ị gaghị ma Christmas ị gaghị ma chọọchị ahịa
ehi church afọ Ogwugwu ọla dịka Christmas. People get shit from all over the places labia. Ala gị bụ ala ka Amaogwugwu. Because ọ dị aha ala etu anyị Ogwugwu hụrụ ọbịa agbawa nkwa. Amaogwugwu kwa ndị dị ele vuru akụ. Ogwugwu vuru mmiri gọgọ kpe ejiriji. O ji egbe azụ oku. Ka anyị dị anyị kwuo tachi. Anyị obiri anga. So Amaogwugwu obodo udo. Ezigbo obodo udo. Anyị na-eme aghara. Ọ dị mgbe labe. Some of us toro la okpuru ndị dimkpa. Akọkwara ha anya akụkọ. For instance, nna nwa Adilobi anyị agwara anyị na enyi Ogwugwu ọsọ dịrị ehi anyị nwere ebe ka anyị. Amụọ nwaanyị nwatakịrị ebe ya wuru nwoke. Ehi ahụ ga-isi from nowhere. Ya be ga-etiri ya nsu. Ga-etiri ya nnu. Ga-etiri ya mmiri lefere. Yara kwunu machi ehi na like nnu. Ya rachasa nwa ahụ. Ya gawara owe. A na-eme invite. Ọ na-agakwana nga amụrụ nwaanyị. Ọkwa nwoke. Ka nke mma ledo m anya bet ọ dị ebe wo ebe ihu ogbe anyọkwa ya ọla anọbu. Ọ dịkwa onye ga-eshi nga ka ewuri ụlọ. Ọ dị onye rụrụ ya neten. Ọ dịkwa onye ga-eshi lekwa onye na-akparị ya nri. Anụghị m ka. Bede ya ọ dị otu ihe gachiri bịa mee ya agbafu. Eme iwe. Ma civilization ma otu ala eme ma arụmụ ụzọ. Ọ dị ọhịa ga-ewu agụla anụ ya katapila gbagbogbogbogbogbogbo agụ agbalaga. So ọ dịrị ihe mere ede ji bịa nwee ehi ahụ agbafuo abịa chọghị ya ga chọtụ ya la Mbaise ebe a na-akpọ enyi Ogwugwu. Anyị mere anyị na-alụ nwaanyị le enyi Ogwugwu. It's taking that how ụmụnna anyị. Ndewo. Chukwu Emmanuel Obike. Ana m eme assist the President General Amaogwugwu in the person of Sakelechi Woman. Akwụkwọ m onye ihu m ọgbọ ọrụ lụọ m anya ochi nọ n'ime Amaogwugwu. So ọbịbịa n'obere dị mma because ihe banyere ọhụhụ ma the world amaghị, the world needs to know, and information is power. So ihe na-eme dị mma. Ndewo. Geoffrey Oluocha. Abụ m onye Amaogwugwu. Ị na ọhụhụ hụrụ ụzọ. First of all, Amaogwugwu n'ume uhu. Ị na ọhụhụ hụrụ ụzọ. Ọhụhụ hụrụ ụzọ nọkwa n'Ụmụahịa North. Then Ụmụahịa North nọ n'Abia State. Well, site n'ike Chineke, ana m agara Amaogwugwu ozi n'ogogo Vice President General of Amaogwugwu. Amaogwugwu dị sharp, Amaogwugwu dị okay. Amaogwugwu dị nọ n'udo. For now, site n'ike Chineke, enweghị any crisis I nwere here. Enweghị any, will I say, communal challenges I nwere here in terms of mmadụ ha sikwa ibe ya, onye ha sighị ibe ya. Udo dị na Amaogwugwu. In terms of security, well, just like other areas, enweghị ebe na-enwe security challenges. Like ebe a, anyị nwekwara security challenge as well. Ụmụ nkanku ihe a na-ezugasị, ma ịwa ụlọ ndị mmadụ, ma ịkpa zingi,
or even including ụmụkọtụkwa. Do you understand? ụmụkọtụkwa. And Hannah there went to some challenges, though they have never overpowered us. I and her control look where the thing. Like I said, don't get born but here at least we take control of all these things. The only area where we work on them at times in we gara in here there tupu get logachita or on the wakalozo or na balazing on Israel road, that kind of a thing. Well, they come say today, which to my own little knowledge and best of my understanding is all about heritage. All equal things. Both the challenges they are facing with Ademma and they are to see at least that's their ejiremana. So yem na gwande mado ka ha gbalisike because thank God for social media. Social media place about any particular place or a particular person. When you go to social media you mustn't go to that place to find out what is happening there. So through your media works, I believe when the person goes to home today on social media and kunna promote kwa n'ihe gbasara eziokwu kunna agwa ndị ọhụhụ eziokwu so that onye ọbụla chọrọ ịma ihe gbasara ọhụhụ onye ahụ gari asị echema about the truth concerning ọhụhụ go to ọhụhụ today, because only when you go there get matter the facts about ọhụhụ, get mana ihe nọ n'ọhụhụ, get mana challenges and effects n'ọhụhụ, get mana kwana ọhụhụ na aga n'ihu ma na ada. You understand? So that's why I'm encouraging our people. I'm urging them to always go to Ohun today in the social media. Kahamana hele mel Ohun. Ma okuge iruge anya ga ahụrụ. Ma anya ga ahụ ntị ga anọkwara anọ. All here on social media. It's a very good job you are doing. I commend you for that. And whoever that is powering this project or whoever that is championing it should let me just say should go ahead. And the Lord God Almighty will work the person strong. I know it's never been easy because I have a camera for a day. I know what it means. I work with social media. I work with Nollywood. So I know what it means. Opening a camera for the day. I know what it means. Lifting it from the studio. I know what it means. So on your power this project, heaven or the sky is the beginning of that person, not even the starting point, but it's on the beginning. So I'm not going to our people kahanaga to home today. Na mara ihe gbasara ọhụhụ eche no eziokwu go to ọhụhụ today, eche mara ihe eme na ọhụhụ go to ọhụhụ today, eche mana ma ọhụhụ na-aga n'iru ma na adara go to ọhụhụ today. Ị ga-aba ahụ ị ga-amara nke wụ eziokwu, ị ga-anụ nke wụ eziokwu, ị ga-ahụkwa nke wụ eziokwu. Ndewo. You're welcome.
ala ọhụhụ ndị nwe m ndọma njem ọnụ ala ọhụhụ mụrụ mụ ekele m unu obi dị m ụsọ vọmikpụ ịbụ onye ọhụhụ kpọmkwem anyị batara obodo Amaogwugwu dịka anyị na-ewetara unu kwamgbe ihe niile na-emela ala ọhụhụ ka ọ dị ugbu a anyị echetala ndị Amaogwugwu ime ka ndị ọhụhụ marakwa na Amaogwugwu sokwela otu oke obodo nọ n'ime ọhụhụ ebe a nọkwa n'ime ugbu a bụ ọhụhụ Community Secondary School ihe bụkwa school the secondary school nke mbụ arụrụ ala ọhụhụ ọtụtụ ndị dede anyị hacha ma skuulu a ụlọ akwụkwọ na ebe ka ha gụrụ akwụkwọ ọ nọ n'ala Amaogwugwu biko nkwe ero dị mma makwa ihe chọrọ imere maka ndekọ ụmụ akwụkwọ kala akwụkwọ ugbu a biko ọnwụ na ọnwụkwa ihe nwere ike imekwere ha more free education empowerment otigishi scholarship hodo state so onwe nọ nọ ihe ga-echefukwala n'ihi na ọkụ ala echefu onye tụrụ ọdụ mgbe udu mmiri because ihe ọbụla wụ taa ya onye ga-egụrụ akwụkwọ na ebe a ka i bidoro wụwa ya mere tụsa na ihe mere ka ndị mba ndị ọzọ dị iche iche mara na enwere oke mba dịka ọhụhụ leme exist lala Ụmụahịa North lala Abia steeti echefukwala na ọ bụ ndị ọhụhụ today lewetara gị ihe onyonyo ala uju My name is Ifeyinwa Ugoji, one of the health workers in Amaogwugwu, precisely the OIC. And today, today, there are a facility in Amaogwugwu PHC. Really, they can see that the government of Abia State and the World Bank are trying. They have seen both the painting and the other things. But precisely our most challenges here, one, we don't have staff quarters. And two, there is no water, good water supply. It is only that borehole, and that borehole, in highest in the next 2 good days now, or before the end of this month, so we don't have source of good water here. So if our people, if they could come to Amaogwugwu Health Center and help us, some incentives and the mothers that will beg them to know child how we roam for land how about also so today they should put Amaogwugwu n'ime any project ha ga-eme hụkwana na o sokwala agala ihu ana m asị ndị bịara ije unu abịakwa nke ọma o. Okay. Build a new one for us, fine and good. Okay, this one now is the old one. The old dispensary hall. Okay. Now this is the borehole, but very soon media will not be here again. So this one is the borehole. Well, okay, well. Well, Okay, all atata. Very soon by okay. we won't have lots of Very, very important. Okay. So please, government of Abia State or NGO or abroad base for people, please. This is Amaogwugwu Health Center. As you can see, this one is the old dispensary hall. Please, it needs to be rebuilt
this one need to be removed because ị gaghị ịhụ otu ọ dịghị ahụ shi ọkọrọ kọnụ biko ọnwa otu gị shi eme ka akụtuo nke rụọ better one ahụhụ people and everybody will be happy and will be appreciate you people. So onye ndo hụ today dịka unu na-ahụ ya ebe a ka anyị bịara ibi wetara unu otu Amaogwugwu Health Center. Okay. Alright, ọhụhụ ndị nwe m ọwụ ala Amaogwugwu ka anyị ka nọkwala ụbọchị kere taa iwetara unu ya tosila aga ebe ụnọ hụ ugbu a bụ Umuokoko ọwụ Umuokoko village dịka emekunu mara na Amaogwugwu nwere ama isii ebe ama nga anyị ugbu a bụ Umuokoko dịka agara aga n'iru aga wetakwara unu ama dịka ọzọ dị iche iche ele anyị ga-ahụ na ha bụ ụlọ ezumezu ha ndị Umuokoko Amaogwugwu nke a bụ transformer ha nwere nke a bụ pọmpụ ha nwere so onweghị ọnwụkwa ihe ndị ọzọ chọrọ ịma banyere Amaogwugwu
biko dee ihe na ihe edemede ọnwụ na ọ nwekwa ihe ndị ọzọ pụrụ iche ịnọ na-anụ maka Amaogwugwu dee ihe na ihe edemede a ga-enye gị azịza juru afọ. Aha m Chizọba m Mbama onye Umuokoko Amaogwugwu. Amaogwugwu nọkwa n'ebe ole n'ime ebe ole ka Amaogwugwu nọ? Ọlụmaya, Abia steeti. Ndewo nnọọ. Amaogwugwu nọ n'ime ọhụhụ Ụmụahịa, Abia steeti. Biko gaa n'iru dịka ọ dị ugbu a lekwadị the challenge na-efesa ebe wụ ihe na-eme gị cheta eburu. Enwere a lot of challenges, a lot, ma ụzọ ma street light tikwere ụlọ ebe a gala ewe ndị mmadụ ịrụ ọrụ. A na-enwecha those challenges onye aka a na-efesicha ebe a nke elebatụrụ anyị anya ebe a mara ha ga-emenyere anyị nke kacha mkpa ebe a gala ya wee ndị mmadụ n'ọrụ enwe employment ebe a nke ọ kacha m mkpa dị ya ma gọọmenti makwa nọ na gọọmental organization maybe chọ ka ha rụọ infrastructure something project ebe unu nwere enough land a ga-ịrụ ya ebe a n'uche obi m enwere ya eme ha ga n'iru ndị metụrụ obi atụso onyonyo ha hụ ya ha nwee ike gbatara unu ọsọ enyemaka unu cheche onwe ihe unu echebirila ha ka ha bịa ka nabata ha ka ha nwee ike wetara unu development na this community. anyị na-eche ha eche ọ ga-adị anyị mma. Aha m bụ Onyeluwa Ohere onye Umuokoko Amaogwugwu Ụmụahịa. Ha na-amaghị aka n'ihu dị n'obodo a na ugbu a na ụmụ anyị mgbe anyị zụpụtacha anyị na-achọ ka ha zụgharịa anyị ha bịa ha nọ n'ụlọ na-eri mma tenki nwaahịa nwaanyị na-eweta ọ laghị ezukwe ha bịa emechaa ha emezie ha ị na-ele anya ebe ha na-ekwesịghị ile anya akpa agwa na-ekwesịghị ha ịkpa ọwụ mmasị ha na-eme kwesịrị ha kama ọwụ elecha anya ma ọ wụ iwe ma ọ gịnị ha ejiri eme ihe na-ekwesịghị. Aha m bụ Mrs. Nnenna Obioma Onyemma. Awụ nwafọ Ozite ma alụrụ ụlọ ala ọhụhụ dị na Amaogwugwu ndị ide na-evuru akụ. Onye unu na-ala olu ya ugbu a n'ehihie a alụta m n'ala Amaogwugwu dị anyị mma n'ahụ. Amaogwugwu nyere anyị nwoke, o nyere anyị nwaanyị bete ọ dị ihe na-eme n'ala a anyị chọrọ ka anyị tinye ọnụ ka e nyere anyị aka karịchaa na ụmụ okorobịa anyị ọ dị ihe ha na-eme. Anyị chọrọ enyemaka gọọmenti, enyemaka ndị nwe obodo, ndị na-achị obodo Amaogwugwu a ka ha nyere ụmụ okorobịa aka. Ihe a na-aṅụ ọ gbaghasala ụmụ okorobịa anyị isi, ha makwa ihe ha na-eme. Anyị chọrọ enyemaka ha ka ụmụ okorobịa anyị hụ ihe ha na-eme, ihe ha ga eme ha ga-ejide enyere ndụ ha aka. Ala Amaogwugwu dị mma. Onye batara ala anyị bụ ndị ide na-evuru akụ alụtala ala Amaogwugwu ọ dịkwa na anyị mma n'ahụ. Anyị na-achọ enyemaka ka ebe a dị mma, ma ndị na-achị achị si ya nakwa ekele onye isi anyị bụ onye eze anyị Dr. Gịnị John Onyemma dịka ọ na-achị anyị mara ihe ga-adịrị anyị mma, ọ ga-achị m anyị ọfụma. M nakwara ọkwa enyemaka n'aka ya kwa ọ dịkwa ndị nnele ọ dịghị ihe ha na-eme. Anyị na-achọ enyemaka n'aka ya kwa ka ọ dịrị ihe enyemaka ọ ga-enye anyị, ọ dịrị biznes ụmụ nwaanyị na-enweghị ihe ha na-eme, ọ dị biznes ọ bụla ha chọrọ ime ka o tiri anyị aka ka anyị mee ya ahụ ka ọ gaa ọfụma dịka ọ na-eme ya. Onye nwaanyị ga-agọzi ya. Aha mbụ Mrs. Nnenna Obioma Onyemma, onye ahụrụ taa ka ahụkwa ya afọ ọzọ. Ebe a wụrụ iwu shedi ma ana m ebe a na-enyekwa ihe. Amaogwugwu anyị dịkwa mma bete anyị needikwa some help. Ọ bụrụ ka ahịa anyị na-aga aga, ihe niile anyị na-akpọsa ka ọ na-aga aga, ihe ọbụla ma ọ wụ ego anyị tụọ anyị obere ego anyị ji na-emete biznes ka Amaogwugwu na-emepekwa. Umuoko soro onye village onye adị here now. Ya Umuoko soro onye village ha nidikwa enyemaka
development onwe ka ọnụ ga-emere ha mgbe mere ya onwe ndị ahụrụ ebe a ka kwuchitere ha ọnụ ma ha bụ nidere emere ha na-emere ha lekwu ya ndị Amaogwugwu niile n'ebe na ndị ọhụụ niile ụmụ okosoro onye otu village nọ n'ime Amaogwugwu ọhụhụ our peaceful home mgbe anyị ga-ahụ na enweghị nsogbu ọbụla n'ebe so biko unu nyere ha aka ma infrastructure development water empowerment onwe ha ọbụla m ga-eme iwulite obodo a ka ọ dị mma unu emere ha aha ebe a ụmụ okosonye village nke nọ n'ime Amaogwugwu nọkwa n'ime ọhụhụ for those who don't understand Igbo, what we are saying is that this village is Umokosonye village and this village is in Amaogwugwu. Amaogwugwu is in Ọhụhụ land. Ọhụhụ is located at Umuahia North, LGA, Abia State. Please, we are doing this video to show the world that this village needs help, like development, infrastructures, factories, empowerment, more especially to the youth. So if you have anything that you can do to elevate or to serve as help to this village, please go ahead and do it. Here bozo gwara okpuala. Onwa dị here n'ime Amaogwugwu. Actually ga junu village ala kpọ okpuala n'ime Amaogwugwu. Okpuala village ya nọkwa n'ime Amaogwugwu. Village ahụ Okpuala mana ebe a ka ndị Amaogwugwu la nọ agba ekpe. Ile anya ebe ka ha la nọ bụ ọgba ihe bụ ahịa ha. Eme ka ma na nwere mgbe ahịa nọbụla azụ mana ọ la azụkwa ka ọ dị ugbu a. Mana ekpere anyị la ha latụ anya lelekwa anya bụ ka ọ malitekwe tụwakwa. Ka ọ dị ugbu a anabatara la obodo Okpuala. Anyị ga n'iru kpọta otu onye mmadụ abụọ n'ime obodo a jụkwana ya maka obodo a obodo a sila aga ha kwakwana anyị some of their problems and challenges ha na-efesi la obodo a ka ala agagharịkwa ka mgizimacha unu ahịa la abịa ya bụ mbara ha ile anụ ya na anụ maka Amaogwugwu nọ n'ime ọhụhụ ọwa ebe a bụ Amaogwugwu ahụ ala ka ụka ya. It's a peaceful village. Ama na nwe obodo ọ dịcha mma nke ukwuu mana ka ọ dị ugbu a there's no problem udo dị. Ọ gaghịchichala ọnụ mpụta a ga-ekpọta otu onye mmadụ abụọ jụtakwana ya ajụ gbasara obodo a yala ihe ha na-agabiga. Dede ndewo nnọọ. Ndewo. Olee otu ị mere? Awụ anyị awụ ndị ọhụhụ today Noble Stock Communications anyị nọ ile agbasa ozi mba niile dị iche iche ime ka ha mara otu ala ọhụhụ dị. So ka ọ dị ugbu a kwa na-abịakwana na obodo Amaogwugwu si ka anyị bịa nweta obodo Amaogwugwu. Anyị na ndị ishu na-ahụ na ma President General, Vice President General so ya acha anyị bawa gaa n'ime obodo ga nwetacha ya ka ọ dị ugbu a na kọwata onwe gị. Aha m weze ihe kwere eme nwa onye so ọnwụ abụ m onye Okpuala akwanela ihe anyị ka m nọ ugbu a na otu ochi dịrị. Okpuala bụ obodo mara mma, Amaogwugwu bụ obodo dị mma mana nsogbu anyị nwere bụ ahịa anyị na ịzụ ya azụ bụ nsogbu. Ụzọ anyị adịghị mma ọ bụ ijisi ike ka emechiere anyị ụzọ ya bụrụ ụmụ Okpuala bụ obodo mara mma ndị ọya wọpara Amaogwugwu onye wọpara Amaogwugwu. Ndewo nnọọ. Dịka ọ dị ugbu a ahịa na enwere ike ịkọwatụ ihe enwere ike ime ka ọwụ na ahịa na azụ akwara ya bụ n'ahịa Amaogwugwu.
ọ bụrụ na ejisike mechiere anyị ụzọ ihula azụ aka niile aka ịkpa emechiere anyị ya ahịa dịbụ mbụ azụ ọwa adịghị ụzọ mere o ji ya dị ka ọ dara ada ọ daghị ada emechichara anyị ya memara anyị ya memara ya ebido wulekwe ya ebido sụwa ndụmọdụ mbenyewo anyị ga na-enwe ndidi ebe Lesotho abịala nwoke mara mma kemgbe ọ bịara nwoke mara mma ezigbo nwoke eji aga mba ya jisi ike obi siri m ike ebe ọ nọ nga ahụ udo dị ihe niile ga-aga ka o kwesịrị isi gaa ala Amaogwugwu bụ obodo kpọrọ akpọ akpọrọ ya ogwugwu ọ obodo kpọrọ akpọ ogwugwu obi nga mmiri ya bi nga ọ nọ hịa ndewo onweghị elemenu yes ị chọrọ ịtara atụkwa ya gaa tara atụ nsogbu adịghị oke ala ọhụhụ ndị hụrụ ụzọ na ahụ na mgbe ọzọ ma ahụ mgbe ọzọ ọ na-anọ naanị ala ọnụ dede anyị hụ otochi were ọnụ ya fụrụ ọkụ hụ otochi bụ onye ubi ma hụ otochi n'ezi ya ọ ebe a bụ ọkpụ ala nọkwana n'ime ala Amaogwugwu ụnụ anụla ya n'ọnụ ya na o peaceful village kama ọwụ ahịa na ya wụrụ nwụta gịchi mee ka ahịa ha zụwakwa ọzọ mechiri hụ okporo ụzọ ha gịchi ndị agịchiri ebupụta ngwa ahịa yala ndị ahịa ka ha nwee ike laa ahịa ka o nwee ike gaa n'iru ka azụ akwa otechiri azụ ya mbụ n'ihi na anụbụla azụ ya mbụ kama biko ndị ọhụhụ niile ma ndị nọ diaspora ma ndị non-governmental organizations ma ndị gọọmenti ma Dr. Lesotho onye ọbụla gbakọta n'aka mee ka ewulie omenala wulikwa obodo anyị bụ ala ọhụhụ ka ewulie ya elu ka mba ndị ọzọ dị iche iche mara na e nwere oke mba a na-akpọ ọhụhụ nọ n'ime Umuahia North Abia steeti ndewo ni so ndị ọhụhụ ebe a bụ ha wuru ya bụ ihe ha dịka ọdụgbo anyị si ọkpọrala agaje mgbagoro kwa anọda vileji nọkwa n'ime Amaogwugwu dịka emekunu mara ọ bụ ama isii ọnụ ahịa nọ n'ime Amaogwugwu Autonomous Community kala agani alagafe ugbu a na anọda vileji ha bụkwa n'ihe ha kwanụ ile anyị ga-ahụ ihe a bụ nke ndị bekee na-akpọ local bridge nke ahụ ka otu ha si agafe ya biko o nweghị ndị development na-ala atọ ụtọ enwekwana ihe rara ahụ ime n'ihi na ile anya otu ụzọ dugbe ga ahụ n'ụzọ sara asa biko ya kwuo na nwe otu gị chidekwa possible ịrụ ezigbote bridge ile anya ihe another village moto nwere ike ịgbali moto ga-echiri nga agbalị ekwu ya ihe another village biko ya wụ na unu nwere ike rụrụ ha bridge ebe a ka gị wu moto chebe ya gbafekwana gị ebe ahụ ya dị easy to access otu nga dugbo na moto ga-agbalị ma ndị ifu ahịa ma ndị ya dị accessible ya dị motorable biko awụọ bridge ụgwọ ndị ụmụ local bridge ya ga-eru moto gị gbali no problem they will appreciate it biko na ọha ịla-arụ dịka ọ dị ugbu a ka anyị gụwa na gaji unu mgbagoro another village nọ n'ime Amaogwugwu ka ala ganụ alright ala ọhụhụ ndị nwe m anya batala la mgbagoro ebe a bụkwara vileji ọzọ ma bụkwa ama ọzọ nke nọ n'ime Amaogwugwu dịka agwụrụ na esilela ọkpụala batala mgbagoro ka ọ dị ugbu a ala gị kpagharịkwa n'ime obodo a bụ mgbagoro n'ime ama na junu otu ama dị ahụ onye mgbagoro village na Amaogwugwu dịka Chineke kara ya ọnụ onye isi ndị Ikere na Amaogwugwu village isii ịma anyị enweghị mmiri ka otu ọkụ ala abịa ọ na-abịa mgbe asa 20 ọ na-abịa mana otu aga anyị na-akwụkwọ ụgwọ ọkụ sola kwa na-etighere etighe ọ dịcha ọtụtụ obodo enwere sola ụwa anyị niile nwere sola ebe a ndị security
security light o kwesịrị izu alesi emere ya ka anyị tinye nwo private etinye a mechara ndị mmadụ abịa gbajiri ya dị ohi abụọ furu ya nke ọzọ ihe ohi dị too much ma ewu ụlọ ndị mmadụ kee ka nke izu ohi ji ilekọrọ jila afọ gị na-ekwuteghị ya n'ifu ike nkwụ ma ịvụ jegbo ọ dịkwa ndị na-eme ihe ahụ ụmụ ọhụrụ anyị kama ọ dị mwute emechala eche nche ndị na-eche nche n'ụlọ na ọ ga-ewu ma ụlọ nyere ka ile ụlọ na-adị ma atụmahịa ala right hand side ezula ụlọ n'ohi isọbstia mgbe 3 ezukwela ụlọ nga mgbe anọdụ nga ama ihe mwute ama ma enweghị ọrụ mana onye lemụrụ onwe ya anya atleast ọ dị ihe na-awụghị ọrụ ịmụ ọrụ aka iji ya riju afọ ndị agba ọkada na-eji eriju afọ ndị agba keke na-eji eriju afọ ndị arụkwa ọrụ ubi na-eji eriju afọ ọ bụ ihe kpọrọ ikpo ya mkpa na-arụ ihe ndị ahụ ma ọrụ aka bụ ma ndị nọ on the agric side ndị ahụ ga eriju afọ mana ọtụtụ adịghị ready to work ha nọwegharị along the road ma chiji mbọtụ ndị a na-erikwa nri bọsụ ohi ndị na-adịzo ngarị ga meshọ ndị mba achị oke ha nọ n'ụlọ anyị eji oke nọ n'ọhịa ihe dịla nkịga most of stealing a ga-emechi ọkwa ndị anyị kama ọ amara Chineke achọ ka eme o kwesịrị ka gọọmenti bịa nye aka at least most children na-adịghị ọnụ aka ha enwe industries ime absorb people ndị mara n'ụlọ ọrụ mgbe ochie before the war ibela villages the youth anọghị ya anọ n'ụlọ ụlọ ebe all very few youth nọ but ugbu ahụ eju here and there dị jobless onye na-eme yela cause all this problem na ụmụaka anyị ndị na-aṅụgharị amụrụ ike ma ndị na-aṅụ ka ha na-ama chigo ma maka na-akpọ mkpụrụ mmiri ihe awụ ihe dị mbụ dị before achị nwere mmasị employment all these things na-eme n'aka ileme ka mụ amara Chineke ya gọọmenti nwee ike enwe industries give absorb some children ihe dịga kwụsị wee nwekwe ndị ga ime empowerment ọ dị ndị agakwa ime empower ha agaghị ime ya maintain ma otu ugbu a onye azụrụ onye okeke ha bụ ama ọzọ moto onye bọs onye ọgba ya eti mana some people agaghị emekwa ya emechie ya nwụrụ those things most of the children na-aṅụ ihe ịga wule aga ihe dịka otu nkwa egwu dị ugbu a ma other places enwere mad people ọkwa enwe ihe ahụ ọ dịghị ha na-eweta ọ ka mma iwure youth ịchọ ka nne gị na nna gị last ya gị tụtụ ihe gị ime ọ dị ndị na-anwụrụ nne na nna na-anwụrụ because of ụmụ ha na-eme ka ọma ha enwe obi ọjọọ ọ lead to death ma ịzụcha nwa gị la school thinking that ịla azụ ya in order to train you back at the old age nwa gị elekọta gị ịbịa hụ nwa gị la dị ole eme obi ọjọọ anwụchu ọnwụ na-abịa to parents ya ma rịa dị ka arịrịọ achọ ọhụrụ hụrụ ụzọ that name ọhụrụ hụrụ ụzọ ọ ga-ede mma ka anyị ji aka dụọ onwe anyị ọdụ awa youth tụọ ihe ị ga-eme 1 naira bụ ego 2 naira bụ ego ịmụ ọrụ aka mụta ya very well ma tailoring ma carpentry ma medicine anything wo job ịrụrụ ime ma ndị agba ọkada ime ya maintain most people na-arụ ihe ndị ahụ ha na-eme thrift contribution or isusu n'okwu Igbo nwere anya otu nkwa egwu dị every nkwa egwu gara atụ 100 1000 2000 at the end of the month at the end of the time ị ga-enwe ihe ọ ga-eyi you use it to do something ịnwe ọrụ aka ihe na otu for instance mụ nwa retire as a teacher
nke na ụlọ ọnwụrụ chicha ka m ji rụọ ya dị ihe ọjọọ mma. I started life with when I was receiving 50 naira. I used it to do something. Till the time the money continued to grow to thousands. Ime ya kpọọ mkpa, and mostly ọ dị mma ịgbaba ebe Chineke nọ. Gbaba ebe Chineke nọ. Ọ ga-ime alleviate some of those things. Kpọọ Chineke, ji Chineke hiwere isi. Ma ị gaa chọọchị, ma ige ntị. Ndị a ndị n'ime ya, it wasn't a problem. Don't get me like our youth. Ka anyị maintain that name hụrụ ụzọ. Ka anyị jikwa na-eme ihe. Ka anyị mee ka nne na nna anyị dịkwa nke a gara ịla echegbu onwe ha. Amaogwu mgbe nọ na nọsi ike onye ụmụ agbagwo Amaogwu Amaogwu nọ n'ime ọhụrụ. Dịka m kọwara anyị, ebe a bụ ụmụ agbagwo anyị dị 6 villages na ụmụ Amaogwu. Mpaghara ebe anyị nọkwa mgbe a na-akpọ ya ụmụ agbagwo. Ebe anyị nọ na a na-akpọ Enugu. Ka ebe anyị nọ n'ugbu a nọ n'elu ugwu na onye ji akpọ Enugu. Ekwekwala m etiti ndị ahụ ndị n'ebe etiti. Chenjis a na-enwe ebe ahụ otu ụzọ ọ dị. Ile anyị otu ebe anyị dị ugbu a, udu mmiri a na-aga ebe a. Because ebe anyị na-amụ mmiri. Ebe a na-amụ mmiri, ma o siri ụzọ ahụ na-enye anyị nsogbu. Anyị ụgwọ ndị ọrụ ubi, otu anyị hụrụ ụmụ agbagwo ebe anyị ụgwọ ndị ọrụ ubi. Arụ ụzọ na-efufu ngwaahịa anyị. Ihe ubi anyị na-efufu ya na taụn enwekela azụ. Ile anyị otu ebe a dị na udu mmiri na-aga ya aga. Ihe nwekwa enyemaka gị chila gọọmenti bịa ruru ụmụ okorobịa anyị ụmụ agbọghọbịa anyị ọ ga-adịkwa anyị mma. Kotu na ma ndị ọrụ ubi mụa wee fama wekwa enwe ihe ndị ọzọ njikwa ele masị builder kwadet complete fama ihe ọrụ ubi ka nna arụ ya. Sekuriti ọhụrụ na-aga n'ihu. Anọkwa m na ọhụụ sekuriti. Onye ọbụla nwere ide ọ na-aga ọrụ n'ọhụụ. So ọhụụ sekuriti ndị ọhụụ wefe nyere anyị moto, nyekwa nsọm material ha nyere anyị, ha gbalịrị. A na-achịkwa ka anyị nyekwa aka tikwa aka mma because ha eleme ugbu a n'idiri ahụdị mma wee ji mma riri ihe nye anyị mma providere anyị mma. Enidiri ihe dị ka akpọ anụ eji egbu anụ ọhịa na-akpọ ya, igwe eji egbu anụ ọhịa enidiri. Onye ọbụla jiri ya ndị abịa anyị nọchi ike arụ ihe ha ga-eme anyị. Ọzọkwa esokwa m na Amaogwu sekuriti every night anyị ekwentị. So ka anyị enyekwara anyị mma bata ihe dị ugbu a. Ihe ahụ igwe anyị ji egbu anụ ya dịrị anyị obi esi anyị ike. Ma anyị mpawa nwanne m oge udu mmiri oge ọkọchị anyị nọ. Ma onye ọbụla sekuriti otu Enugu ahụ sekuriti n'abalịkwa a na-amụkwa anyị throughout. Na-asị Chineke gozie ndị ọhụrụ ebe ọhụrụ pụtara ma ihe dị n'ime obodo. Chineke gozie n'ọzọ dị kọtụ ụkwa ọ dịkwala Amaogwu anyị anọkwala atakọlụ ha. So ebe ọbụla ndị kọtụ dị anyị na-eme ha lab anyị chekiela ihe dịla ọhụụ sekuriti that bus enyere anyị. Fear no drug dealers or something like that here. So anyị chọrọ ihe mee anyị equipped anyị dị ready ịrụ n'obodo anyị ọrụ. Aha m bụ Chigozie Chibuvu Ọdụlagụonye. Ụzọ anyị anaghị agago udu mmiri moto ala agba nga especially here ala agba ya ma udu mmiri ruo moto fere m ụkwụ ma ihe niile a na-aga ya. Yes, moto ala agba ya ịhụ na ọnọdụ otu adịtụ ọkọchị ma ebe ịgbagote ugwu a problem. Yes. Anyị ndị gọọmenti elebeghị anya mụrụtaghị isi rụọ ya dị anya mma nọkwara ha na-echikwa ebe agafe. Otu a sola dị wetara anyị sola ndị ọzọ ala enyecha ha sola dị kere nọ ebe wetara anyị sola dị nwa mma ala agafekwala ala enwe o wee kele ajụ anya aba m ịgafe ya eme anya otu a anyị chọrọ sola dị standby. Dị isi gala ahụ ihe. Yes.
sekuriti anyị ha na-agbalị n'ebe iche tụpụtụ ọ dịchaghị mma